Una follow this guy called Verydarkman. Whether you like it or not, this guy have come to stay. Whether you like it or not, this guy have come to stay. Because now this nation called Nigeria bụ nation bụ na injustice. A na-afụta injustice as ihe dị mma. A na-afụta crime as ife dị normal. Somebody ga-edupe somebody dey proud. Somebody ga-eme somebody intimidate dey proud. This guy bụ onye ga-apụta na-alụ ọgụ iji wee fụ na onye a na-eme intimidate nwetere his own freedom, nwetere his own. Now this guy ga-apụta kwuchie n'ukwu ya ike, na-egusi okwu ike, na-asị enough is enough to distance. A na-akpa nkata na-achọ enemies iji wee kwuchi this guy mbọ na-agba na social media. I'm reasoning because I have been watching this guy's video and I have been seeing what he is doing on social media. Although shall log in a refund people's money. He can meet somebody with a big brand on social media. See a mega advertisement. See a mega advertisement. 34 game. Ya cho we go share go gi. Ya cho we go share make intimidate. But no feel that na no game we and do me enwe ga-ekwu okwu. And ngologa ọ na-eme ya enwe enough followers. Inwe own platform. So ya feel na ọ ka gị no nke o kwuru ka gọọmenti ga-anọ dute na maybe enwebu sound on the thing na akwụkwọ. If the call of nation anọ n'ime, so now this guy bụ onye ga-apụta sị enough is enough. And the worst part of it bụ ọbịakwuo ya jiri ego na-alụlọ ndị mmadụ ọgụ aha. How many of these people na-eme ya? A na-akpakọta ka ewepụ this guy na social media. It will not work. Verydarkman have come to stay. Share the video.